Una mara na onora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara na nora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara go nora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara na onora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara na onora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara na nora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara na nora bụ eze o. Ee, ọra bụ eze o. Una mara na nora bụ eze o. Ee, ọra bụ eze o. Ụmụ Igbo ekene m ụnụ, ndị ndozi ọdịnala, nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. Anyị si ka o dịrị ụnụ n'ụbọchị nketa na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo. Anyị nwawo ndị o metụrụ n'obi si na ihe na-eme ndị Igbo adịghị mma. Anyị wee sị ka anyị wepụta oge anyị si na ọ ga-adịrị ndị Igbo na mma. Ọ bụrụ ihe a na-achọtara mma, ọ bụ ihe a na-emete na nganga, ọ bụ ihe a na-emete na okomoko, na ọ bụrụ ya anyị ga na-abịa mgbe ọbụla. Mana ihe mere na ya anaghị abịa bụ na unu n'anya unu ga-afụ na nsogbu dịara ndị Igbo. Nnukwu nsogbu dịara anyị. Nsogbu dịra ya ahụhụ nsogbu Facebook ma nsogbu WhatsApp, ọ karịrị ya. Ọ nsogbu ime mmụọ na-ego dị n'anya ka anyị si wee bụrụ ndị Igbo. Ọha na eze ndị Igbo ama ha na ọha na eze bụ doctrine, no like otu a seminary school dị ka ọ dị. Ndị Igbo amarọ ewere ọha na eze wee mee ebe a na-eti mmọnwụ agịrịga. Omenala anyị kwesịrị ịma na doctrine, anyị ewere eme ebe a na-eti mmọnwụ agịrịga. Ebe ọ bụ na mmadụ bụ mmadụ na-eche uche, na-ekwu okwu, na-akpa aga, na-eme nganga, kedu isi ihe mere anyị gaji were ịma na nna nna anyị nwere ihe ji wee debere anyị omeji na achara? How come? Ihe m na-ajụ na this thing na surprise. Human being based on the wave of thinking. The thinking wave is radio wave. So anyị nwere omenala Igbo. So gịnị wee omeji gịnị wee omeji ụmụ Igbo? Omeji bụ ihe jiji ndụ, onye nwa jiji ndụ. Omeji bụ ihe ji ndụ. Why do we put the achara wee kee ya omeji ahụ? Why? Kedu ihe mere anyị ji were achara tinye omeji? That is the question. Mana anyị afụghị ya. Anyị fụrụ mba niile dị n'ụwa, mba niile. Even ka ihe bụ seminary school. What is seminary school? Seminary school is something like ọhaneze ndị Igbo. Normally ọhịa o kwesịrị ịbụ, because Igbo anọghọ na abstract. Ha nọ n'ụwa ka ha nọ. Ndị Igbo n'ụwa ka ha nọ. So ha anọghọ na outside world ebe dị iche. Onye nwe mere ihe anaghị agara ya ọfụma. Anyị chekwa ma anyị dị iche na ndị ọzọ. Mba. Ihe nna nna anyị ha debere anyị bụ a pure doctrine for development. Anyị rapịa. Ọ ya bụ mbọ anyị na-agbasi nsa ya anaghị abịasị ka anyị kwesịrị ị na-abịa, maka anyị chọrọ ka anyị cover these things up. Anyị ga-enwe akwụkwọ ọhaneze na ọhaneze Igbo. Nekwere anya ọkwekwere ọhaneze unu na-akpọ. Ọ bụ ọhaneze unu na-akpọ ka a na-akpọkwa omeji na achara. Go and do your own research. Because omeji, gịnị wee omeji? Ọ ya bụ ike jiji. Kedu ihe ọha bụ ike? Because ndị Igbo si igwe bụ ike. Igbo siri igwe bụ ike, ọ bụ mwakwuru ya. Igwe bụ ike. Kedu ihe ọha? Because ụnụ amụghọ na these things bụ a doctrine ị kwesịrị inwe in a book iji akụziri ụmụazị akwụkwọ. This is the history book. That is what Igbo land you see is a history, because Anambra is intake. Anambala, because you are entering. Mbala will enter. Our entrance. Anambra. Gịnị bụ Enugu?
Enugu compression unu fụrụ ya na Enugu ahụ ugwu ifu ha n'ugwu na ugwu compression na ụgbọ compress wee fụọ afọ emere ugwu ahụ. Gịnị bụ Imo uwu mbụ akpa nwa. So kedu ihe ọzọ ndị be anyị chọrọ ka agbara ndị ụwa niile na-anwụ na ndị Igbo zoro the information na the names of the village. Ndị mmadụ pụta ahụ m onye Anambra, ahụ m onye Imo, ahụ m onye nka. Ihe ahụ buku ka edebere gị. If you go to science, practical science, Anambra is intake because there is 4 process you move a car. Intake, compression, combustion and exhaust. 4. Anambra, Enugu, Imo, Owerri. These 4 because Owa exhaust. Owa area Owerri, Owago because Opugo that is exhaust. Ihe bụ ihe debere because otu aka mmadụ si eche uche. Then plan this thing, plan si ya ọfụma desara anyị ka anyị werezie pụọ ndụ. Anyị ahapụ ya ihe anyị na-eme bụ nọ nso asị m ife anyị asị m Okeke asị m rubbish nonsense na-enwere isi. Wepụta oge gị come and write this thing and give us, we follow you. Depụtara anyị ihe a nwoke m ana m agwa gị this I'm telling you this ana m agwa gị ihe na agwa gị bụ pure something na nna gị debere. This is what they kept for you. Ihe bụ ihe debere gị until we know this thing nwanne the pains will not stop because ọwụ maazị na amụ amụ bụ the offspring of yours. Ọwụ na ha dara mba is your problem. Simple as ABCD. Ịchọ ije gburu gbuo isi onye ọbụla nọ n'ụwa nye ya nwa gị for nwa gị to be okay. That is your problem. Ọkwa nne si na ịchọ ka nwa gị dị okay. That is your problem. But nwa gị will either benefit or lose. Nwa gị will either cry or laugh. Pure ABCD. Simple as ABCD. So ọwụ na ya nwere akwụkwọ ọha na eze eji agụziri ụmụazị ya akwụkwọ na school. Anyị nwere omenala doctrine. That is because the mind is magnetism. Marakwa na amara na electricity you are dealing with. Ị na-ejiri with electricity. Ndị Igbo na-asị mmụọ. Why ha ji wee wepụ the mmụọ from physical reality? Why? Ndị nna nna anyị ha ma destiny because ihe mere bụ na Igbo sef anyị na-asụkwa ya makwụzi asụ Igbo. Ana how the same thing with ani ọ bụ the same thing with ala but now we associate them with tribes. Ọ bụrụ tribe. Igbo enwere tribe. Igbo has no tribe. Igbo enwere tribe na ana Igbo. Onye ọbụla kwuo na the philosophy of that Igbo is Igbo n'Igbo ndị Igbo. Ọ bụrụ about tribe but today ọ ga-asị na ya about ancient ya about tribe. No, ọ bụrụ eziokwu. Ọ bụrụ ya. Language is changing with the time as everybody knows it. So ọ bụrụ about language or not language. All these things like him and mmadụ nwere ike isi ị na-ene television because ne is watch, le is look. All the same thing, the same thing. Watch television and look television is not the same. Mana ndị mmadụ nwere ike ị na-akpọgara ya isi ị na-ene anya ị na-ele anya no ị na-ele anya ọ ị na-ene TV. Ọ bụrụ Anambra na Imo ihe ahụ ihe a bụ Igbo kama na we just misplace and mistake these things because of lack of ihe a na-agwa ụnụ. Ihe ndozi ọdịnala na-agbara mbọ ka ihe a ghara imezi ụmụ anyị. Ihe mere anyị ka ọ ghara ime ụmụ anyị na ihe mere anyị o nwere ndị si na ihe mere ike nga arụ mere ike nga. Ọ bụrụ na anyị ewepụta this thing one after the other to give our children a direction then we become the worst race on earth. Ọ bụrụ na anyị emegho these things to give our children direction we become the worst race because ihe anyị nọ na quarter to go. Ihe anyị nọ na quarter to go. Oche mara ndị be anyị isi adịghị ha mma ha cheta ihe egwuregwu anọ na Facebook a na-egwugeri onye ụnụ ya na-agba ọkụ na-achụ oke. Your culture is because culture with the educational system. Ọ bụrụ about government. Culture with educational system. Everybody want to run a culture. Can you run a company? Nwanne na-eji ike ego moto. Ifuga ebe eji ike ego moto. Onye nwere ego moto na azụ moto anaghị eji ike azụ moto. Mana na ihe niile na-adịrị anyị izi ọ na-adịrị everything dịrị anyị common n'anya. Nwanne ọ dịrị common. To program a life is the most hardest something on earth. If not, why are we not getting it right?
if not kedu ihe mee na ya anaghị enweta ya ọfụma? The hardest thing on earth is programming the mind of human being. That is the hardest on earth. But anyị chene ihe egwuregwu, everything we take it lightly, everything. The same thing, look at ụka. Or the same thing anyị na-aka ụka otu aka esi eme na Rome. Ndị Vatican wetara ụka na Africa. Go to Vatican and see how them church do church. You go to Africa and see how they do the church. You tell me the differences. Go to Europe, ndị bring the church and see how them do the church. You go to Africa and see how them do the church. Of the oge na ndị amara ha na-eme. The same thing, omenala Igbo is the higher element of mind development. Or the same thing ka anyị na-eme taa ụmụ Igbo. Or the same thing ka anyị na-eme, ọ bụrụ the same thing. Because why? The mind is not well developed and cultivated. This is simple ABCD ụmụ Ibe. The problem abụghị na onweghị ka a ga-esi eme ma ọ bụ na onweghị ga-esi eme. No, the problem bụ na mmiri si n'isi gbarụọ. Mmiri si n'isi gbarụ. Unless ma ya enwetakwara mmiri ahụ gbarụrụ from isi, enwere nothing will change. Ụmụ Ibe, nothing will change unless we get it right. If you like, go to Facebook and talk rubbish till now, the next 100 million years. Nothing will ever change. Unless you put these doctrines, document them, begin to feed them to your children. Feed them until they chop belefu. Until they eat belefu, then the life begin to change. If not, there is no automatic ticket to heaven. Not today, not tomorrow. Ndị Jew dere akwụkwọ ndị Jew by who? One man from Zaragoza, a Jewish Zaragoza, Spain. Ọ sị ya bụ abụrụ afa ka ọ sị ya abụrụ afịa from Zaragoza, Spain. Oge ndị Jew occupied Spain here. Ọ ya dere akwụkwọ Torah ndị Jew na-use. Ask this man, where did he get the information for Torah ha na-use? I can tell you because I know about the history of Ablafia. All documentary, all these things, documented them, put them together as a religion. Today, what happened? They did it 1800. Today, what happened? They are leading the world. Because all man of this thing, he knows. He said it in his book. No, if you don't write this thing down, then we lost them with time. He said 1800. Ablafia said this thing 1800. If you don't write this thing in a book, you will lose them with time. What happened? Today, all the whole world writes history in the book because human being is empty until you begin to feed them. That's why if you don't, because ihe niile anyị na-eme today chekwa na ọ bụ na nwere automatic something. No, what you do is what you see in television. Because now na Igbo mgbe ndị Igbo anyị mara ihe love, ihe anyị mara agwa. Kedu ihe mere today ndị mmadụ ji wee buruzie love na-ekwu because the television and Facebook taught you about love, you begin to practice them. That is because ndị mmadụ amaghị na ihe a human being moved by desire because a spirit all desire. So most of things anyị na-eme na 98% 98 bụ ihe television feed and Facebook and mobile phone. Ọ ihe a gwara anyị ka anyị na-eme because that is human being. That is why you have to have your own institution. Lele ndị China, lele ndị Japan, lele ndị Asia, lele ndị India. So what you have to do is ihe na-eme ka ndị mmadụ mara here. Ị kwesịrị ịma na these things, if you don't do them, nobody can do them for you. Nobody. Ọ bụrụ na iwu na ị ga-ama ya, but at least ị kwesịrị ịma na ọ bụ ihe kwesịrị ịma. Nwe onye sị gị na you must know it because all level of understanding. That is life. Enwere ihe a na-ezo ezo. You can never see God. Asị m ka m esi ekwu sef. Ị mara ihe aba na mmadụ ọnụ. You can never see mmụọ, but you can see God. You can never see mmụọ because the God will the moment of separation. Separation, God will separation. Ndị Igbo si Chineke kere n'igwe na nege ntị o kere n'igwe na ala. Nwanne ọ bụ creation kere gịnị kere will separate. Una na nnukwu Igbo. Kee it to separate na kee ihe a. Chineke kere n'igwe na ala. Awụrụ m kwurie. Ndị Igbo si na mbụ Chineke kere n'igwe na ala. Gịnị wụ mbụ? MBU. What is the meaning? Because here our Latin alphabet, before you understand this life, you must start them geometrically. CBD we kind of use where geometrically explain the movement of the cosmic nature or geometry. So even
nke a na-use kweta the Latin alphabet. Nwanne, if you know one you must know two. If you know nsibidi you know Latin alphabet because all the same thing mostly. So these letters you see, they are symbols from A to Z. Letter A na anya ka ngwa unu, arụsị nwere 5 letters. Ka ihe bụ arụsị? Based on the letters, ọ ihe ga na anya ọ bụrụ dị ha gwara gị. Letters A, letter A bụ gịnị? Letter A bụ beginning. A ndị Jews yo alpha. Ndị Igbo si yo anya or driver. Anya is the driver. That's why you see the dollar has like this dịka pyramid etiri anya n'elu. All that is symbol of A. Now arụ gịnị? Arụ gịnị? Arụ represent ọrụ, work. That is driver and conductor. Na-ege ntị o. Arụ ka anyị nọ na arụ. Arụ driver. Arụ conductor, sorry. A driver, arụ conductor. You gịnị? You symbolizes womb. Gịnị wu womb? Ka onye wu gịnị womb? Womb bụ akpa nwa. Go and do your own research. Gaa chọọ kedu ihe you symbolize in geometry. You symbolizes womb. Ofu, gịnị wu ofu? Ofu ya ha na-ekwu okwu ya. Okwu ya wụ na afụ. Fu. See. Ọ bụ ya wụ ofu. To see something na ifuru ya. Ọ bụ ya wụ ofu. See. Igbo driver and conductor. Ọkwa na Africa unu nwere driver and conductor. These are concepts. How did this concept get into being? Ọ ihe ga-ajụ onwe gị. Ọ bụrụ surprises. Because life, practical life you live is based on cosmology and astrology. Simple as ABCD. You gịnị? You the womb. Gịnị wụ Esi? Esi wụ the goddess. Esi symbolizes goddess, wisdom of goddess. That is number 4. Then I will gịnị? I was observer, which is you, which is number 5, which is ise. Gịnị bụ ise? Mmadụ na-eme okwu ise nna ise gịnị? Ise gịnị? Ise number 5, observer. That's why you observe with your ear. Na kedu ihe onye ha na-ekwu? You want to pay attention. To pay attention is listening, is ear. Anya, imi, ọnụ. Gịnị bụ ọnụ? Ọnụ bụ 1. Oya bụ number 4. Ọnụ 1 because oya bụ number 4 ha na-ekwu okwu ya. But ndị be anyị agaghị ekwe dịstri na-akọwara ha na ha na ihe a na-akọ. Udodị cherekwenụ ka m nwetakwuo mọbọ hie. So ụmụ ibe, ihe m na-achọ ịkọwara ndị be anyị bụ na anything ọ bụla unu fụrụ na Latin alphabet all symbols ka ọ bụ. So ihe mere nwa bekee ji wee buru arụsị aha bụ na ha ma na dị arụsị wụ symbol na anya na A, R, U, S, I. This is 5 alphabets. Then alphabet A bụ anya. Anya ogi na ofu n'onu Igbo bụ ofu. Number 1 ofu. Ọ na-afụ ụzọ. Ofu bụ na ọ na-afụ ụzọ. That is anya. That is driver. Ị na-anya moto. Gịnị ka ọ na-anya? He is driving moto. Ọ na-anya moto. Ọ na-anya moto. Ihe abụrụ my language invented. Yeah, language of what you speak every day. I'm just giving you the interpretation of language you have. Ọ na-anya moto, that is driving. Then the second letter na arụsị bụ arụ. After A, you nweta arụ. Then arụ gịnị? Ọrụ, which is, let me go back further. Ndị Egypt kpọrọ ya Heru. Gịnị wụ Heru? Heru wụ worker. Onye na-arụ ọrụ. Horus wụ worker, the servant of Osiris. Osiris wụ gịnị? The first. Ọ ya bụ anya the driver. Then Horus wee na-arụ the worker. Egbe. Hawk wụ the symbol of Heru. Hawk. Egbe. Kedu ihe egbe na-eme ọkụkọ n'ala Igbo? Last time m gwara unu about egbe buru ọkụkọ. Kedu ihe egbe na-eme ọkụkọ? Egbe na-ebu ọkụkọ na-abịa. The third letter na arụsị wụ U. U symbolizes the womb. These 3 things will here make nature what it is. You must count the driver, you must count the worker, conductor, and you must count the womb. Yes. And before this thing enwere mmụọ, because mmụọ abụrụ mmadụ, ọbụrụ onwere ihe ọ bụ. Mmụọ bụ the absolute energy. That is why ọ na-asị gị jee mụta ọkụ.
mụta ọkụ, that is you want to ignite light. It's not light, it's ignite light. Mụta ọkụ. Ọ sị ọmụọ nwa the same mmụọ ahụ, ọmụọ amụ the same mmụọ ahụ, amamihe the same mmụọ ahụ. So mmụọ is the source of everything. That is why they remove it from public, so that ka this thing ghara ịbanye gị n'isi, because ọ ma na mmadụ bụ ihe ọbụla ịkụziri ka o ji eche uche. Because if ọchị iche uche na iche uche, ị ga-esend the whole. That's why o ji eme na-agụ akwụkwọ, enye gị akwụkwọ ka ị gụọ, asị gị kram mụọ ya ka ị were bịa test. All these things will process, because mgbe ahụ ị na-agụ the thing, you are sending the information to mmụọ. So mmụọ ahụ bịazie or combine the information, give it back to you, because ebe a nka program si abịa. But all the absolute, nothing less. You gotta go, because all the absolute or nothing less, no movement, potential energy. So mgbe anyị send the information, he send the information, i weta go kinetic inside the potential, ihe o meziri or transform all that thing, send the back as knowledge to you. But ị ga-enwerịrị base, you must have base, you must have something, a cram or a cram to send home, so that they will send you the letter back. But only in a program, how can this more be with you and run with you? Number one, body mmụọ anaghị eje ebe ruru unyi. Simple, because all absolute ọ naghị eje ebe ruru unyi. Ị ga-adịgodo ọcha before ị gaba there. All those things we have gwasịrị gị, I've then told you in allegory. Kama na allegory ma sometimes ọ na-adị confused. Ọ na-adị confused, so ndị mmadụ anaghị aghọta the thing. That is why ndozi ọdịnala ji eme ihe anyị na-eme. Ọhaneze ga-enwe akwụkwọ nke ya iche. Ọhaneze to train, ka e wee train ndị na-akụziri mmadụ ihe. For example, ụkwa ha pastor, ụkwa ha fada, ụbọtụ, all those guidance in our society will be trained based on how to do this thing practically as professional. Otu nwa bekee si eme ọgasị akwụkwọ enye diploma. Ọ bụrụ na enweghị ihe gosiri na enweghị certificate gosiri na you know these things, nwanne, we not away. I am onye bụ, we don't know you. If the time come, not yet there. Because all this thing mere anyị adịghị serious na ihe anyị na-eme, because enwere ihe gosiri. Mmadụ nwere ike ịpụtasị na ya bụ dibịa, ọ na-agwọ ọgwụ, but ka ihe gosiri na onye ama ihe ọ na-eme, no evidence. Mmadụ nwere ike ịpụtasị ọ na-eme nke a, kedu ihe gosiri na ihe onye ihe na-ekwu na mmadụ ma ya, you have no evidence. So kedu ikwe ihe gosiri m na ịma ihe ị na-ekwu na, not evidence. So you must prove that by serving maybe 4 years, 2 years, 1 year, 6 months, whatever program enyere gị, ọwụ na imesi ya pass ya those exam, then you have your certificate to go and do the work. This is normal thing, everybody did it. Nke anyị agaghị hapụ iche. Anyị anaghị adị serious n'ihe ọ bụla anyị na-eme. Anyị kwesịrị ịdị serious. Mmadụ agaghị anọkọta n'ọjọọ mapụta n'ọpụtasị ya na-eme dis ya na-eme ụta na-ebota, ndị mmadụ esori ejebe. Ebe ka iso ya eje? Anyị ga-eme ya, akwụkwọ ọhaneze aha ga-apụta. Ọwụ na akwụkwọ ọhaneze aha pụta, then we follow it as education. Ịchọzi iwu anything in our midst, then you be based on what you know. Omenala Igbo, akwụkwọ ya dị within ama ndị ndozi ọdịnala, within iwu ala, ọ dị ebe aha. How to educate people, make them be the best on earth. Ihe abụrụ about ịga na school, no. Ihe abụ a different level of education. Is about inner out, because ome is the seed planted. Ọ bụ ihe omeri all seed planted inside, because you are a seed, you are just growing. Onye ka seed ga-esi wee na-ege na tomato akọsịa tomato, ewere oisi kpasịa tomato, kpasịa ya tomato ahụ na-agbawute ndị oisi ahụ, na-agbawute ndị oisi ahụ, because ọ bụrụ na itinye dị oisi ahụ ebe ahụ, tomato ahụ wee die. Ọ gaghị ama ezigbo mkpụrụ, tomato ahụ agaghị ama ezigbo mkpụrụ. That is why o ji eme egwu ojii etinye arụrụ, so that ka ji aha wee nwee ike ito. Mmụọ ji aha na-eto, mmụọ nke nọ n'ime anị na-agbadi mkpa. So onye nwa bụ all these things, all our responsibility to do them is because nwanne, as long as our women still giving birth, we must do them. As long as our women still giving birth, we must do them. I don't care. Ọ bụrụ na ọsọ mụnwa n'ụwa, I do it alone, I don't care.
but ihe mma bụ na anyị bụ na ya emehie, then there is nothing we can do. There is no there is only 4 ways. You must go that 4 process before you become a nation. You must, it's a must. Ị ga-agaferịrị the 4 level, because the 4 level is Owerri. Ọwa eri the 4 level. Abia gwaziri gị na then Abia ọ na-abịa. Ọya wụ number 5. Abia wụ number 5. That means after ka ịrụsịrị ọrụ ahụ, then the appearance of area ahụ, the exhaust ahụ, then that is the end of the story. From that number 6, then ebe ahụ bụ the savior. Ebe ahụ ka enweziri igbe, ebe ahụ ka osu batara. All that number 5 ahụ Abia ahụ ka akpọghaziri. All because we personify this thing as Abia ama. Na ama because ama is unknown. After ka mesịrị that number 4, that number 5 is placed as Abiama. That is ọnwa agwụ ahụ. That is na agwụ ọgbanwene. You have changed that your unstable state to stable state from Osu Iba stable state. Iba stable state from 6. Why could you see isi ya isi, then ịtọpezi asa ha aggressive ka ọ bụ ebe ahụ ka a na-akpọzi nje ọkụ, the movement of light. Oya ka personify as ekwensu. Asị gị refrain from it but to copy from it the same way. Refrain from it and copy from it. That is what ndị Sabbath, ndị Jew na-akpọ Sabbath. Keep it holy. Refrain from it or ihe mean. Keep it holy mean refrain from it. Or you copy it, but ị ga-etoru before ime ya, because all movement of light. Njoku is a movement of light. Nje ọkụ ewu njoku is a movement of light. Is light movement. Onye ka na-akpọ ọkụ mmụọ. But ọ nwere ọkụ mmụọ ebe mmadụ na-eje, because every element must pass through fire. Every element must pass through fire. All from A to Z. From A to Z, unless the element remain a carbon. As long as the element want to vibrate higher, ọ ga-apụ from that state go higher. Ị na-esi mmiri n'ọkụ, mmiri ahụ na-eme vapor. Why o ji eme vapor? Because the water is boiling. So for you, your brain to go higher and higher and higher, you must heat the carbon in you. You heat the carbon, then the oxygen evaporate, the nitrogen evaporate, then the way open. The road open. The only way the road can open is to heat the water. 70% of your body is water. So how can you think? Ma ọ bụ na boil or the water, ọ bụ na boil or the mmiri, you can never think. This is appropriate. Ihe na-agwa ihe ahụ simple science, because ihe ndị Igbo mere, o nwere ihe ndị Igbo mere zoro ezo. Ihe mere bụ na ọ bụghị the same way si eme that time, but ihe ahụ mind development. So we have developed in a certain way, the world is becoming something else. So nwanne, we have to attack. Nwanne, ọ bụrụ na ikwe ha ekwechitere gị, isi god na ịchọghọ, they will come to your land and take you out and be slap you. Gaddafi si ya achọghọ, abịa ebe ahụ maa ya aka ntị, kpọpụta ya dị egwu oyi. So either you follow them do, but ị ga-amazi ka ị ga-esi eme na ị gaghị emezi nke iberibe. Ị ga-eme nke onye ma ihe. I were nke aka nke ama nwatakịrị ụra, i were nke akpọkọtesi ya ndo, iwe wenye. Mana ndị be anyị aghọtakwara nụ, ị na-agba ha something. Sentiment ihe ndị nkịtị, ụnụ amarọ. Sentiment bụ ihe ụmụazị. Enwere a na-akarị sentiment akarị. O nwere ebe ị ga-eme itoruo na number 7, ịkarịgo sentiment. That's why you are na enwere level of development. Before you become a nation, you must pass them. Ị ga-pass all of them. Ọ ihe nyere gị na Anambra, Enugu, Imo, Owerri, Abia, Ụmụahịa before eruzie n'eze. Ọ gafechazi Ụmụahịa ka ndị bi n'ahịa, the observers. Osu bụ ndị a na-akpọ Ụmụahịa. Ọ ha bụ the observer. They are the trainers. They have all the trainers. Ka ihe ndị fada na-eme. All the same thing Osu na-eme ka fada na-eme. They are the cleaners, or they purify you. They program you. Ha na-eme gị dị ala. All the 10 process. All number 10 bụ the executive master. The executive master bụ number 10. Onye ọka ndị nwa bekee meziri as president, executive. Onye bụ Ezeka n'ọnụ Igbo. Ezeka n'ọnụ Igbo onye nwa. Anyị nwere this program before. 120% program eji arụ ọnụ society. Anyị ji wee nwee that time, anyị ji wee nwee best Igbo land. Ọ bụrụ by ọnụ.
ndị mmadụ na-ekwe anyị nwere best land but you have to know why we have best land before. Why na ya enwerozie now? That is the question. Ka ihe mere na ya enwerozie the best land like before now? Because this thing you must keep them passing to the next generation to the next generation. Mgbe ọbụla you fail to pass it, that is the end of the story. Because that is life. Once you fail, if one generation fail, all these things you do for 100 million years, it goes away. All of them. Once you misplace one, everything you make goes away. Before ekpo enwe ha na-akpọ Elohim, enwere ama. Because gịnị bụ ama? Amaghị m. Na m agwa unu 4 different language of one language. Ama. Ka ọ gbara ya ama, reveal, unknown something. Amaghị m, unknown. Then gịnị wụ di? Di wụ master. Di wụ onye na-anụ mmadụ, ma ọ bụ somebody who work for me. Onye na-arụ m ọrụ. So ebe ọ bụ na ama is unknown, then di is known. Onye wa wụ the husband. Ọ bụrụ father. You are not a father, you are a husband. So father is different from husband. So the Holy Spirit, ọ bụrụ ya wụ mother. Holy Spirit wụ father. Because Virgin Maria kụ nwa n'aka. Ifuru ya? So God the Father, no, ihe nwere God the Mother and God the Son and God the Holy Spirit. Holy Spirit wụ the Father because ọkwa ya ka a sịtụrụ Virgin Maria ime n'abalị. Onweghị onye nọ ya. So unu bụ na ndị ịma ha achọghọ ka unu mata ihe na-emenụ, mana anyị nwere onwe anyị dị capable of decoding them. So the Holy Spirit wụ the Father, ọhụ the Mother. So but because ị na-anya practically, ana m ekwu na according to ihe a gwara unu, anaghị m agafe just based on what they say. Ị na-anya ị ga-afụ na nwaanyị kụ nwa n'aka kwa eziokwu. That means that is God the Mother. Ọgwọ kụ nwa n'aka bi, yes, that is God the Son. That is the ihe ifrebe ahụ di. So only thing not there is ama, because ama means o mean unknown. God mean unknown. That is Elo. El mean unknown. Go and it's the God of the Canaanite. Unknown God. Oya ka eji nwe sị nke a na-akpọ El Shaddai, El this, El that, El that. So they are making you know that El is unknown, but Shaddai is known. This Elohim, him is known because him is Ọha. Ọha bụ igwe, igwe bụ ike. Oya wụ the mother because Ọha jikọtara the whole village ọnụ. Ndị Ọha na eze Ọha jikọtara the whole village ọnụ. So Ohim is Ọha. Then Ama is El. And L, the 2 letters. Yah represent the judgment. Then L represent that is the follower of the E. Ama Dio Hana Igbo. Of where was the God of judgment, which is we personify as God of judgment, which is God of Kamanu. Kamanu Amadioha. Let me hear the thunder. Over here about the God of thunder. So L meaning judgment, this which is God of thunder and lightning. So Elohim is nothing but Amadioha, because nothing more, nothing else, because Ama and El mean the same thing. Oha and Ohim mean the same thing. Man, sometimes languages you need to add small or something so that to make it difference. Universe add here, but universe is one God. There is only one sun, there is only one moon. But all these languages, sometimes ọ bụrụ na ịghọta here ọ na-agbaghara anya, mana ịghọta one single language, ịghọta all other languages, because this thing is just nothing but communication. The main thing dị na that geometry, or ịmara the geometric part of language, that is more important. Ọ bụrụ the conversation on all what those letters represent. That letter E, that E ahụ, this year now, if you know the judgment now, or the scale, if you know on scale, or go scale of judgment, so here represent judgment, then L represent the footstep,
nna na nwa father and son, father and the son. Ihe furu ebe aha el aha mean father and the son. All the same thing Amadi mean father and the son. Ọha was the mother. Ohim is the mother. Go and ask any rabbi. Judge one rabbi. Ọ ga-agwa gị na ihe ngwa gị pure truth. Pure excellent truth. Nothing more, nothing else. So maka ndị be anyị na-achọ Israel ha na-eje, na-achọ America ha na-eje, ndị Christian na worship all these things. If you cannot do them, that is why they can curse you in this world, laugh at you, do you anything, because why? You are incapable. Simple as ABCD. Why the whole world despise Ndoji is not because of nothing. Gwamu, how many people on this planet race now worship God of other people? Tell me, how many? How many race on this planet Earth? Ọwụ na onye ọcha pụtara ebe a na-ekwu ihe m na-ekwu na ndị isi ojii worship be. Ọ naghị afịa ha ahụ, they wish as not Jesus Christ na ọ bịa na Christ have come. Yes. That is why you see them. Ndị ọcha one na-ete bleaching cream to become black. Ndị ọcha one na-ete bleaching cream to be black. Go to Africa. All the whole Africa, bleaching cream everywhere. Even by South America, ndị ojii na-ete bleaching cream to be ndị ọcha. Ordinary religious philosophy. The problem that is we don't have them. We have them, but because of inferiority complex, all these things are nothing. Nothing is there. Ndozi ordinary will prove you wrong. Ndozi ordinary will prove this generation wrong, that these things are nothing. That ndị isi are capable of doing all these things. All of them. All of them. Tijara even do it better than them because we invented them. Anyị ga-egosi ndị ụwa na this generation abụghị generation ga-eji aka no generation of honor and dignity. Anyị ga-agwa ndị ụwa na this generation is honor. Ọ bụrụ everybody ga-ama ihe. Is not abụghị responsibility of everybody to know something. No. But to those people who ma ihe get defend ndị agha na-ama ha ihe. That is how ichere ndị Chinese niile ma ihe. Ichere ndị nwa bekee niile ma ihe. Ichere all of them ma ihe. Mba. But ndị agha ma ihe na-protect ndị ama ha ihe. They know. That's why ya na-enye ha ụmụ ihe ha need. Ha baa n'ụlọ. Keep her busy with something. That is how they do it. Everybody ga-ama. But you must defend those less privileged ones. You must. You get less privileged because that's why you're in a position, because why? For you to defend those people who na-enwere ike defend the onwe ha, you have to do all your own responsibility to do. But these things you program, you have to make them into program. Program them so that people will begin to live them as life. Okay, see, eme ihe ndozi ọdịnala bịara, ọ bụrụ about Facebook fantasy. Anyị abịara for Facebook fantasy. No! Ọ bụrụ ihe anyị bịara ebe eme. Facebook fantasy. Mba! Ihe anyị bịara bụ to get that information to fulfill the ancestors' dream. That dream, we must take them into eternity. Must. This dream of our ancestors, we are taking them to eternity. Onye sị na ya achọghọ nsogbu adịghị, but anyị nwa na onwe anyị chọrọ want to take them to eternity. Why? That's why anyị ji eme ihe anyị na-eme. All these things will be documented out and right. Ihe dị na m na-ekwu here, all of them will be into book and we be teach to our children as a class. Otu a si aga na school go nonsense na Nigeria, gocha rubbish apụta enwe ihe ha na-eme. Nke a bụ ịgasịa ya pụta, ọ bụghị mmadụ ya agwa gị na you begin to reason like a human being, because for you to be a human being, all reasoning is your ability to reason. Or if you don't wake up those your inner consciousness, how do you have ability to reason? If there is a automatic ticket, ewu na nkịta na oke, they will have become a human being. They have become a human being. Ọ bụ not easy to reason. Ụmụ anụmanụ should have been reason, but it's not easy. Or a program, you have to wake up those energies inside you. You have to wake them up with informations. With a program, you wake them up. Over here, let other animals begin to grow and begin to act.
ka ọ na-eri ụtara. Ifunugo ewu kpụrụ ụtara na-enu, ifunugo nkịta na-ebe na-amacha pinsi o ji eme maịmaị ifunugo ebe ewu na-edozi bedsheet o ji arahụ ụra. Mba, all these things ya na ihe a ji eme ya because of the ability to reason. This ability is energy. You have to crack them with informations from childhood. Enwere ndị ọ ga-ekweme n'okenye, mana ọ na-adịba difficult n'okenye because okenye develop only that self ego. So to reduce this self ego offer ahobere nwebeghị ego, so ọ ka dị obere nwe easy to learn, but to develop ego is very dangerous to destroy. That is why all those countries in my head, they catch them young because mgbe ahụ develop the nonsense ego. Kịta awụzi na why ọ ga-eji ahụ nọ nso, why ọ bụ na otu ha ya eme nka nonsense ifu gị. Ọwụ ego that enwere ihe ọzọ, nothing else. But ụmụ ibe, udo dị, enwere ihe mere anyị fụrụ ndị Igbo n'anya. Ihe anyị ji wee nọdụ here because of love, nwere ihe ọzọ. But the attitude ka anyị si eme ihe anyị ji eme ya otu anyị si eme ya bụ na because nwanne ọwụ na eme ihe otu a, you can never get the best. Ihe anyị chọrọ the best because ndị ahụ less privilege, ọ bụ our responsibility to take care of them. So ị ga-edebe nwanne, ọ bụ ijebe n'ihu ọgụ ịkpọrọ onye ka ị ga-etinye n'ihu ọgụ. Ị ga-etinye the best n'ihu ọgụ so that ha nwee ike iduru ndị ọzọ na-eje. Itinye okooko n'ihu ọgụ eburu ụzọ gbatuo na onye ọbụla aba n'akụkọ. Ihugo kọmanda ndị amị na-anọ n'ihu agha. Ihu ada kọmanda amị na-anọ n'ihu agha? No, never. Ọ ga-anọ n'akụkụ na-asị ndị mmadụ na kọmand because ọ ji tactics. Ọ bụ na egbuzi onye ji tactics, gịnị eme? Egbu onye tactics, onye ọbụla aba n'akụkọ na ọsọ n'Afrịka ka ọ na-eme asị kọmanda ya buru ụzọ. Kọmanda buru ụzọ egbuo kọmanda, kedu ihe ndị agha ya ga-eme? Who will lead the army? Onye ga-elid the army biko ụmụ ibe anyị kwesịrị ibiri n'ụra. So sometimes enwere ka anyị ga-esi wee na art ninja. Ihe anyị na art ninja bụ ka ọ dịrị anyị na mma, dịkwuoro onye ọbụla na mma, maka na ihe abụrụ ọrụ ndị nkịtị. Ọ bụrụ any idea we take, we don't take any idea anyị na-etake all those one make sense because universe is abstract. Ọ bụ infinite. Isi ọnwụ na ịchọkọ imebe ihe niile dị n'ụwa, ị gaghị emecha ihe dị n'ụwa. Mana all those ones dere gị value, ndị ahụ dị value because you can go to your house and do whatever you like, nobody cares. But ọnwụ na ịchọrọ, if you want to bound a society or any chemical, you need a chemical to bond chemical. And they need the chemical dịkwa related to them to bond them. Ọwụ na use ọ gaghị eme nwunye, ị gaghị abọndụ mmiri with mmanụ, is impossible. So nwere chemical eji abọndụ chemical, nwere chemical eji remove chemical from chemical. If you want to remove chemical from chemical, enwere chemical ị ga-eji remove chemical from chemical, ị ga-use kwere electric. Programs were electric, enwere programs were electric, one of them because for you to wake onye nwụrụ anwụ na onye nwere accident na dị unconscious, achi wake up if na electric ka na-agba ya ọkwụrụma, a na-agba ya electric kpakpakpakpa ka o tete. So all those program a na-ekwu na a ga-enye ụnụ, all this program electric or electric program ị ga-eme ime ya absorb or ma activate all those dead electric no inside you o tete, o wake up the dead electric dị n'ime ahụ gị. Ọ bụ ihe a na-ebutere ndị be anyị, ọ bụrụ ihe Facebook, ihe na-ebe na Facebook so that those people na-esend the message ka ha nụ ya. Ọ bụrụ everybody nwere the message. The message wu ndị agha kwere ekwe because first of all the student must be ready before the master will appear. The student must be ready before the master will appear. So ọwụ na the student adịrọ ready, ihe ọsụkwa gị na-ekwu ọ gakwa ebe a otibe apụọ, osi ebe abanye, osi ebe apụọ, osi ebe abanye until the student adị ready. Then if we obido ghọtaba ihe a na-akọ, and otu a ka esi eme ya n'ụwa, otu a ka esi eme n'eluigwe, enwere ozi otu ọzọ. There is only fire, there is only air, and there is only matter. This is three. And inside that matter, you can wake the light up because light is off, is unknown. You can never see light. If you go up, unless you get back there, if you go up, no, you can only light the light. Go and make night light. If you want light, you ignite it. Because ordinary. Because nani will matter. Matter. So if you want to put on the light, you can put them on.
because anya symbolizes darkness. Anya is burning. Ofu, to burn something, absorb something, condense something. Oya ka o ji eme na record something or say you are burning it. Yes, because recording is burning. So anya ọ bụrụ see or for burning and driving, because in a record or you send there o jezie calculate ye wee puchi ya tara gị azụ iweze use way until we begin to act, follow this principle of nature, then we can ascend and control them. You have to it's your responsibility to control them. Maka ndị na-efu ya, maka ndị na-asị na chie nwanne ndị nwa na onwe kwesịrị ikwere ikpote chi ahụ, ọkwa gị na-edu ya, because chi wụ energy, pure energy nọrọ onwe, ọmara oji ọmara ọcha, because ị na-ama mmadụ ụra, ọchị gị ọ na-ama mmadụ ụra, ị na-ezu ochi, so chi gị na-ezu ochi, ị na-agba ama, so chi gị na-agba ama. Ndị Igbo si na onye kwe chi ya ekwe, so ihe ọ bụla i kwuru chi ka chi gị ga-eme. Unu echezikwara na chi nwere ebe chi nọsọ ngwa ya na-eche chi m wee guide me. Chi ga-enwekwa ihe ọ na-aga gị, chi ga-enwekwa ihe ọ na-aga gị, ọkwa nke ga-aga gị guide chi gị. Ikwu anwa jee ebe tren na-agba makpụ na tren track, tren arịa gị elu, chi gị ọnọkwa ya chi gị ọnọkwa ya. Isi na Lagos na East ịpụta na ụzọ ndị Fulani ejide gị nakọrọ na ego unu ji. Ebe ka chi gị nọ mgbe ọ na-alahụ ụra? Chi gị ọ na-alahụ ụra mgbe aha ndị Fulani bịa nara ụlọ ego? Ụmụ ibe, ọkwa ngụnwa bụ onye ahụ a na-ekwu maka ya. You are the person. Ngụnwa bụ onye ahụ a na-ekwu maka ya. Ma ma amadi mịkpọrọ Chineke, mịkpọrọ ya Chukwu, mịkpọrọ ya God. Achọghị m ịma ihe ịkpọrọ ya, mana ihe m na-achọ ịgwa gị bụ na this is energy in lower vibration. Energy in lower vibration. Ihe na-emenwuru onwe gị, nobody can do it for you. Ihe eji wee sị gị na mmadụ bụ chi ibe ya. Kewaghị ndị bụ njogota, why o ji gwa gị na mmadụ bụ chi ibe ya? Why na ọ gwa ha gị na e nwere chi nke nọsọ ngwa ya na-echeka ebe mere gị dịtịn? Ọ bụrụ otu aha ka esi eme ya ụmụ ibe. The only God you can see is the good. When you remove one O, it give you God. The only devil you can see is evil. When you remove the D, it gives you evil. So everything about God is separating light from the dark. That is what Bible is saying. Even akwụkwọ iwu ala ndị ọdịnala, because na Bible amaghị m ihe adịrị dị na iwu ala ndị ọdịnala. As we understand the universe, Chineke kere eluigwe na ala. O kere ya eke. Nwanne o kere ya eke. Ihe bụ Igbo ka asụrụ. Kama na ịmagonu your mind go towards the Christian Bible. So you got ihe Igbo asụrụ dị. Ichekwana creation, ọ bụrụ creation. Igbo wu tone ka ọ bụ, Igbo wee tonal language. O wee tonal language. So once you hear okike, ihe na-ekwu divide, ọ bụrụ create. God of division, Chukwu okike, God of division, separate from darkness. That's why you are good. Go by the name. If you want to know the secret, go by the name. The name is good. That is God. So all separation from darkness. Inuho Igbo. Osigi create what? This is not, God is nothingness. It's absolute energy moving. So can he create what? The creation is there. What are you going to create? So you don't can it, all these things just the nature, the spirit more is showing you the different vibration of spirit. This is what you see as animal. That is why if egbe na-ebu ọkụkọ, ọ na egbe afọ ụzi nni ọzọ ga-eri wee bụrụ ọkụkọ. Why egbe ji ebu ọkụkọ? Ọkụkọ dị ka egbe kwenu ma. Why egbe ji ebu ọkụkọ? Nna gị wee nye gị dat na agba gasị na ọkụkọ tụfuru the ring. Ọkụkọ represent here that is his son, Virgin Maria kunaka, for example. Ịghọtago? Ọ hapụzi omenala eme omenelu. Egbe wee sị na nwa ọ bụla ị mụrụ ọfụ because nwa bụ virgin. For me to leave nwa m ka o soro gị na oke ọkpa. Oke ọkpachie. Ka oke ọkpachie oto ebe ahụ ka oke ọkpachie kụzikwerie ifu. No, I will take every child from you. Every child I will take it.
na ala bekee inwe anwa hapụ nwa gị na iro ga diskotek they will take it away from you. Ọkwa ịma n'abalị ịhapụ nwa gị n'ime ya adị ga diskotek, you mean you are irresponsible. That child will be taken away from you. That is what Egbe is doing to Oko. That you are irresponsible, then I will take your child away from you because your child cannot be with an unresponsible mother. Also, unresponsible mother, irresponsible mother, I will take your child away from you. How can I give you an assignment, you failed assignment? Ama is unknown, so the only known here is you, because Owungwa will D represent you. D represent you. That's why ndị Igbo Igbo Diala, Diopara, Dimunanomo. That is why, because you represent the D here. So when you hear about Dios, it's me and you and everybody living. Then we leave the responsibility of making this life a great place. Koro nonsense jewara. Toro bullshit. Kama ihe anyị ma bụ na nke ndị ndozi ọdịnala na iwu ala nke anyị nwa na ama ndị ndozi ọdịnala ebe ahụ ka a ga-eme this thing simple for people so that they can read them and understand. Simple as ABCD. Now God did not create anything. God only separate because there is universe already. What of if God create heaven and earth? Who created God? Are you mad? Then how can God? Where is the word before the God? Isi omebiri ndị mmadụ. God created heaven and earth. Where is the God before the creation? So God is part of the creation. So God begin to separate from evil because darkness, there is no light. God ignite light. So that is good. I don't care about before the good. I am talking about the good. The name the God then give you. Anaghị m ekwu maka before the God because nke ahụ before the God there is a mmụọ. So I know what mmụọ mean because mmụọ is the source of fire. It's light. So kedu ihe with the God? God will be good. So if God is good, then good means separating from darkness. Means separation. So mgbe ọ bụla ị nụrụ about okike, okike means separation, not creation. Mụ na anaghị anụ Igbo anaghị owu unu. Hey, God of creation, creation, Chukwu okike, creation, Chukwu okike oke oke ke eke ke ụka creation, creation of Igbo language, creation of Igbo language. So ihe anyị ma na Igbo uke to divide, to separate, to tie something. Ike ihe eke, to tie it down, not creation. So creation ke ihe na-create. Creation of English. Creation with separation. Even though if we go to English, creation is separation. Adam emere Eve ka ọ lahụ ụla o were mkpịsị nke wee kee Eve. Ọ bụ the multiplication of ihe all separation. Division is separation. Separation is multiplication. So what is creation here? I don't understand. Aghọta m ihe ndị a na-akọ akọ ebe a biko. So nwanne ya nwa a na-ekwu ọnọdụ ugo nwanne mmadụ mana ndị these people ndị ba ya ha anaghị echeritere eche aja ọsọ a na-agwa ha sọntịrị ha bụrụ na-akpagharị ịghọtago. So this is ihe a na-ekwu ihe a bụ mmụọ is nothing absolute energy. So is there. Ọ naghị eje eje, ọ naghị ana, ọ naghị agwụ agwụ, is potential energy. So ihe a na-ekwuzi maka ya na ụdị ọwụdịdị the creation is about kinetic, all movement of the force. So nekwe the force here, nekwe the potential here. So enwere strength and the force ume na osu, which is our fathers tell us. Then ngwa na oge wudi di alaji this force, two force anyị jie. Ọ bụ ngwa ji these two force eji wee sị gị nje ọkụ, movement of light. The first emanation of mmụọ is light, of fire. The first emanation of mmụọ is fire. That's why you don't see the fire. That's why fire is hidden. You don't see it because that's why it's ama. Because ama abụrụ mmụọ no before mmụọ created ama. But ndị ba ya ga it also na-agwa ha something they will believe in this language. Opera about language ka na-ekwu maka ya. Understand the language. Ghọta dị asụsụ a na-ekwu. Ghọta ya. Mmadụ sịrị God. You begin to worship. Worship. Oh good, it's about you. Ya na-ekwu maka how for you to separate from darkness. Opera about to worship.
It's about training for you to become God. But for you to become God, you must be good. So it's a program for you to become a change human being. Because nwa amụrụ ọfụ the absolute. Because that's not God n'ife God na mmụọ. Nwa amụrụ ọfụ absolute. You see? So it's like, let's say in physical reality, nwa amụrụ ọfụ like mmụọ. Ịghọtago ya kasị mmụọ nwa. Mmụọ nwa, that is all mmụọ na nwa in the same passive way. Nwa na amụrụ ọfụ the passive. So now only the program o say 7 years o develop abụọ ọwa abụọ ahụ mean bụ na nwa ahụ apụtana. Ịghọtago nwa ya ahụ, that is ya di ahụ apụtago. Onye ka ndị Igbo na-eme ọchị ya nwa ọ na-ara di ọ na-anaghị ana Igbo ọ na-ara di. That means all separate go from that mmụọ bazie to kinetic. Ịghọtago ọ bago kinetic na kinetic a bụ di ịrawana di ọkpụba ara gbaba ji amụ. So separate go ya abụọ na ị na-abụ ọkụ ka ihe na-eme ọkụ ị na-abụ ya abụọ, ị na-abụkasị ya abụkasị na ị na-abụ anụ, ị na-abụ je bụọ ewu ịbụọ ya abụọ separate. Ọ ihe a na-ekwu maka ya ụmụ ibe. So ụgbọrọ that's why anyị ji wee sị na anyị ga-enwerịrị akwụkwọ nke anyị nwee ike ịkụziri ndebe anyị ụmụaka na-etopụta, a na-amụpụta ha, a na-egbuwa ha isi, na-adọnyere ha information so that ha too. Chinese bịa n'ala Igbo ọsị asị ebe azụzụ pụọ, nwa bekee bịa n'ala Igbo ọsị asị ebe azụzụ pụọ. Ị ka na-ekwu kịta na your gọọmenti na-aka nọ na Amerịka na-anafọ new loan, your gọọmenti ka nọ na Europe na-anafọ new loan. So nke anyị dị awụrọ ndụ. How can you stop these people? The only way to stop them is those new children must have different ideology. Ọkwanụ nke ha ji eji na nwanne ihe anyị wụ mkpi akpụ eje ahịa ọjụ. Ihe anyị wụ mkpi akpụ eje ahịa ọjụ. Ọ na-esi ọnwụ ebe ka ọ na-esi ọnwụ eje. A na-akwa mma ndụ nwa mkpi a na-eto ogologo ihe anyị nọtụrụ. A na-akwa mma, a na-eche mgbe ozu anyị ga-adọrọ mma, ka anyị na-eche mgbe a ga-akwasịa mma ka ozu anyị dọrọ. Ka nwere ihe anyị dị mma ya taa. Olesi ma anyị ebidoro ihe anyị na-ekwu anyị emerie. Ọ bụ na anyị emerie anyị nwere option enigwe ya akwụ ụgwọ. Ọ sad story o, mana ọ pure truth. Ọ bụ na anyị emere distance ihe niile na-ekwu mezuo ya. Ndị Igbo ji wee chie ichie mezuo ya. Onweghị ofu mkpụrụ ga-afọnụ. We are going absolutely nowhere because life is about physical manifestation. It's about physical reality. Life is about physical reality. Ọ bụrụ about building empires, no? Ọ bụrụ ya. Nekwe ndị build empire before, where are they? Enwere Roman empire ka ebe Roman empire nọ. Enwere Brazilian empire ka ebe ọ nọ. Enwere Ottoman empire, Egyptian empire. Ọ bụrụ about empire is about to living an everlasting institution dịka unu amara ndị British ndị Europe gara to China mgbe gboo. Why na ha conquer China? Are you surprised na China still strong till today? It is surprise. China still strong, no checking. Japan dey still strong, no checking. Why nke anyị ji wee ghara ime otu aha? Why? Ka ọ bụ na ndị nwa bekee ama ha eje China, ha amaghị ụzọ China mgbe ndị gboo. Ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma bụbara isi adịghị nkọ. Ọ bụ na ha amaghị ụzọ China ka ọ na ha amaghị ụzọ Japan. Ha jere India, jee Pakistan, jee Iran. Saxon jere Iran till yesterday. Ọ bụ British Saxon nwe mmanụ Iraq till yesterday. But Iraq anagodi ha dị mmanụ. India na Pakistan ji aka ha doziri onwe obodo ha. Ma ndị China, mana ndị isi ojii si mba. No, the same people tiere na nsogbu onye ga-edozi ha dị obodo. Ana m ele ụnụ ọwụ ndị be anyị ọsị nnọrọ m leme ụnụ. Nna ka m dị na-esi ele ụnụ anya na onye ebe o si eri nri na-enwe ebe onye bi ka ọ na-awachi. Ndị Igbo si na onye nna ya dịrị ochi na-eji ụgwọ agbawa ụzọ. If you cannot give your children a proper information for tomorrow, you might hear
nna gị enyeghị gị information, that's why you are suffering, but you cannot get it. You got it? ị nwere ihe ị ga fight nwu, you cannot get anything because his brain already in your brain. Then what is the absence of that information is the attitude you are playing as a character. ịmara that character ị na-play is that absence of that information ị na-lose. You lose from your parents or your society or whatever. That's why ndị Igbo ji wee nwee omenala Igbo, nwee ọdịnala Igbo, nwee ọha na eze. All those things are institution. Nwee ana Igbo ahụ enwere otu ahụ institution ka ọ bụ. Kịta na mmadụ ga-apụta sị ahụ m onye Anambra, ahụ m onye Abakaliki, ahụ m onye Imo, ahụ this rubbish. All these things are information ụmụ Igbo. A na-akọtu kịta na today na look at sometimes nnesi anya na ana Igbo otu a. Ebere m na-emere ndị Igbo eziokwu ka na-akwụ. Ebere m na-emere ndị Igbo ezigbo ebere m. Because enwere ndị a na-akpọ Luengo ọ dị na side ịsa ịmara Southern Cameroon na ebe abụcha na Igbo. All those Southern Cameroon is Igbo land. Go and check their surnames. You see mgbe ndị gboo Igbo land. Otebekwe na aka sef even maybe 100 or 200 years ago Igbo land. Gaa check enwere ndị a na-akpọ Luengo ebe ahụ Congo, ebe ahụ enwere Congo today. Ha na-akpọ ha Luengo tribe. No more Luengo tribe. Once your children loses the information of tomorrow, that information that makes them ndị Igbo, makes them proud to be Igbo, once ha lose that information, that is the end of your generation. ị nwere ike ịchọ na joke. That is the ọgwụkwa ha na ịbụ onye Igbo ị na-awa ọjị na-ata ọjị, that is nothing. Because onwe ha na-akpọ bonding in chemistry, onwe ha na-akpọ bond. Onwe ha na-akpọ bond. So all those chemicals iji wee bond or that thing, once ha lose weight, all those other chemicals will absorb them. That is simple as ABCD. Once ha lose power, other chemicals absorb them. Pure truth. That is how it is. Automatically, that is nature. Ọsọkwa gị na-akpagharị na-ekwu na ikwusikwa ihe niile ikwuru, that is ihe na just you are wasting your time. So ọ ka mma na ị ga-abidokwa n'isi rebuild over the house because the house is already crumbled. So the best thing ị ga-eme bụ go back and rebuild the house. After rebuilding the house, you get strong, then you can challenge anybody, anything, because it is okay. Ọ na ọ bụghị ya nwanne, weak, you are weak. So weak, onye dị weak anaghị eje ọgụ, oje ọgụ ọ ga-elose agha. Onye dị weak, if you are weak, anya ahụ adịghị ọ na-anụ ọgụ, etipụghị ara. Onye ahụ adịghị anaghị anụ ọgụ, akụwa ihe a ga-akụ ya dị kpọọ ya anya. So ị ga-ebugodo ụzọ mụọ ọgwụ, nweta onwe gị, arụ dịsịa gị mma, wee jebe ọgụ. Ọ bụrụ na ọ bụghị ya, oke dị n'ụlọ gwara oke dị n'ama na azụ dị na ngịga. Today unu enwere ofu ịdịrị ofu because ị nwere bonding system, ị nwere bonding institution. That is why you see us ifuru ka anyị si ekwu ọ dịka gasị n'ọba anyị ka nsogbu ha karịrị. Ọ bụrụ ya, ọ bụrụ because of na anyị, ọ bụrụ na makara anyị mba. But there is a process. Enwere process. Everything about life is a move. Life is a movement. So we must apply the same knowledge nature may use, because nature itself is a teacher. So apply the same method of nature. Failing to do so, then pitik. Ọ na ọsọ ndị ndozi ọdịnala ka m nwere asị ndị Igbo in this generation, I'm happy. Ọ bụ na ọsọ ndị ndozi ọdịnala ka m nwere asị Igbo people, I am okay with that. Adịrọ m na soro igwurube mba, I am okay with that because mma na ofu ahụhụ na-akpụgide ọchịcha until ahụhụ ahụ eruo 100 200 ife ihe na-eme ha bụrụ ọchịcha na mana ofu ahụhụ iji ebe ya afọ ofu ahụhụ nọ ebe a na-adọ dị ọchịcha na-adị ọdọ nwuhie, ọ ga-adọgide ofu onye nke ọzọ fụ bịakwafụ ya, o je sorokwa ọchịcha ahụ n'ebe ahụ dobe ya ọtọkọta onye ọchịcha ọzọ abịakwa ọdọgide ọchịcha ọzọ abịa, ihe anọgide bara ife na-amazi ife ọchịcha na-eji iru ebe ahụ ife ọchịcha 200 million. Mana ọ bụrụ na ofu ọchịcha ahụ bịara ebe ahụ si na agaghị m adọnwu ihe asọsọ m, ọ pụọ. Onye ọzọ pụtakwa ọsị agaghị m adọnwu ihe asọsọ m, ọ pụọ. Onye ọzọ pụtakwa ọsị agaghị m adọnwu ihe asọsọ m, ọ pụọ. Ọ ga-anọgide ebe ahụ ọchịcha ahụ erepịasịarị ka ha nwa na onwe ha nri erighị
ọchịcha ha ebughị. So at least otu anyị bidogoro na mkpụrụ mmadụ ofu mkpụrụ mmadụ ịbụọ, otu a ka anyị ga-esi adọgide ife mara ihe na-eme ife ụwa a na-agwụ. Anyị ga-adọpụta ndị isi dị mma, anyị na ha eje bụrụ Igbo of tomorrow, Igbo that Igbo of privilege, Igbo of nobility, because ihe ama ndị Igbo mean noble. Igbo represent noble because onye nwere 10th stage of life, that is diala. Ọ bụ Igbo noble, nobility. So onye ọbụla bụ onye ndozi ọdịnala, biko ọkụ iwere okpuru ede ekpuzine so that mgbe anyị na-emezu na ndozi ọdịnala 4-5 years, then mgbe aha ndị mmadụ eruo level ikpuzi okpu, because okpu eze okpu molder, you are molder. Ọ ihe mean you are molder. Okpu ahụ ị na-ekpu n'isi symbolizes mold. So anyị wụ ndị ọkpụ, ọ bụ ihe eze pụtara. That's why o ji ekpu okpu eze ahụ. Eze ahụ na-abịa kpube ndị mmadụ okpu. That means eze is your responsibility to mold society. But eze na-aga anarazi ha ego to give them the cap. Cap ahụ symbol of mold. Ọkpụ ndị ọkpụ ihe ha kwesịrị ị na-arụ. Ya ka njigbo nọ ha na eze before, because ọha ha symbolizes ọkpụ. Eze ka ihe dị iche na eze chara moto zere moto, ọwụ the same thing achara na eze. But ndị abịazi ha nara ndị mmadụ ego wee ga na-eme the same thing ha kwesịrị ime physically to make our society noble and great. Anyị nwawụzi ndị nkịtị, ndị ndozi ọdịnala ụmụazị na-enwe ihe anyị ma anyị ka na-awa ahụ n'afọ ọrụzie ndị a kwesịrị ịkụziri anyị ihe ka anyị na-akụziziri ha. Ụmụ ibe na-ama na nkịta ataghị ọkpụkpụ anyabara ya n'onu. Nkịta ataghị ọkpụkpụ anyabara ya n'onu. Sọọsọ your parents ma ịdị mma ma ịdịghị mma, that is your responsibility. Absolute. Nobody else to blame in this life apart from your parents. Because your parents, ọwụ na ha dị otu anyị si wee na-ekwu ihe a today now, o ji anyị n'onu anyị na-ekwu ya. Had it been na ha question like this, o nwere ike ihe dịgodi njọ ọ gaghị adị worst, ọ gaghị adị otu ọ dị. Mana nke a na-aya Okeke amaghị akpụ isi, mma abụbara isi adịghị nkọ, anyị ebughị anụ na ya abụghị anụ ana. Ọ bụghị omenala Igbo ka anyị ji, ọ bụghị prọfeshọn ka anyị nwere, nweghị ebe a gụtara ya agụta. So all this thing, this mistake anyị ekwesịghị ime, because ọwụ na nna anyị ha mee ya eme, that means kekwenye nwa anyị ga-emezikwen, ọwụ na nna anyị mere ya eme ya ka ihe nwa anyị ga-emezi. So we don't have to do, we must stop here ka anyị kwụsị na ya ebe a, so that we can take a new approach to life. Take a new approach to life. Ọ bụghị just to resist. Man, you don't resist anything, because life is not about that. All food resistance is about food. All resistance is about food. It's about survival. It's animal nature. So when nature different thing, then you have to create it yourself. Resistance of animal nature is about food. So all nature a different thing, ideology to make your children or yourself, give yourself a different ideology and focus. You have to create it. Ọ chara ahụ ọkwa ha ihe egwuregwu is very difficult task. That is why ọ na-eme anyị bịata enwere ike 1 week time ụnụ agaghị afụ anyị, because anyị na-agba mbọ ka anyị put this one not easy. Anyị nwere akwụkwọ almost 3 books na each one of them when they thousands of pages, when they 700 pages, when they 800 pages. One not easy. Ara ga-agba mmadụ soon. Ebe a na-ede akwụkwọ nwanne mmadụ maka ihe bụ akwụkwọ mmadụ akwụkwọ ga na-agaghị enwe contradict maka na this even tomorrow say all your people gara eche ike wepụta akwụkwọ contradict. So you must make it, defend it based on natural principle, so that onye ọbụla jere ebe ahụ onye ha eme ebe esi ejide ga-ejide dan even oje ebe ọ na-agụ dị akwụkwọ sef ọ ma absorb soro n'ihe a na-eme, sọsọ na ọ fụrụ akwụkwọ soro n'ihe a na-eme. So you must make it pure and perfect, so that the people can use them for themselves. Ọ bụrụ ihe anyị mepụtara ndị baya na ndị ma ndị nwefọrọ gana ma ndị kpọrọ gas, because in life itself all those things never exist. All those behavior is nonsense. It never exist. It's just simple imagination. Ọ bụ imagination.
ọ dị na-akpọ hate ma ha ọkwa ka ndị nyere ya ka ndị kpọrọ ya hate. Who call it hate? ọkwa mmadụ kpọrọ ya hate. Okay, go to the language of the hate and use the H, use the A, use the T, use the E. What is different of, okay, the definition of this 4 alphabet? How come they come up with this 4 alphabet? This is emotion. This is emotion, nothing more, nothing else. That is why ndị be ji wekpọ ya egwu. Egwu fear n'Igbo, egwu dance n'Igbo, egwu swimming n'Igbo. So that's why ndị Igbo ji wekpọ ya egwu. Egwu is egwu in Igbo language, because ndị Igbo knows that everything egwu is emotion. It's emotional behavior. So people are playing based on emotion. That's why you are easy to deceive, because emotion represents deceit. Once you are emotional, then sorry, because your name is sorry. Gara eme gị n'ụwa apịara gị ihe gara ara gị John Joloko ka gara atụ gị John Joloko agara ara gị ka akwụna John Joloko pa, because emotion is unstable mind. Everybody nwere water inside them, but you have to ignite the light to burn the water so that the oxygen and nitrogen and carbon dioxide will evaporate, so that you can suppress the emotion. You have to study your own emotion, ka mara your weak point, so that you can defend them. If not, nwanne asị na agadi nwaanyị daa ndada na abụ agụọrọ ihe ọ bụ n'ọkpọ ọnụ. Agadi nwaanyị daa ndada na abụ agụọrọ ihe ọ bụ n'ọkpọ ọnụ. Anyị agaghị emezi ọzọ nke mere thou shall not, never again. Ndozi ọdịnala say never again. Ọsọkwa ya take ya 100 million years, we don't care. anyị abaghịgo na line already, and we must stay in this line forever and ever. Never ever will our empire fall, because the empire of the mind can never fall. If the empire of the line fall, the empire of the mind can never fall. We remain Igbo, we remain those ordinary n'ime obi. So the institution we will build them, but first of all, I build the mind, the solid acapole, the 2 pillars of the mind. I wucha the 2 pillars of the mind, then we begin to manifest them physically, because Ama is unknown. But n'ime obi, anyị ka eji wee sị na ụka dị n'obi. Ụka dị n'obi. Ọ bụrụ na iwubesie iwu ala n'ime mmụọ, anyị ewubezie n'ife. Agwazie m unu na onye karịrị mmadụ n'ife karịrị ya na mmụọ. Onye karịrị mmadụ n'ife karịrị ya na mmụọ. Anyị wusie na mmụọ, anyị ewuwe n'ife. You shall see then that there is nothing like lose or win. Ndị Igbo ji wee sị gị na iru dike na anyụ mma nkọ, na ebube agụ ji wee na-eche agụ. Ndozi ọdịnala bụ ọdịnala Igbo pure and 120%, because na ike eji na-akpọ na-akpọ obuji egbu agwụ. N'ọbụ amamihe ka eji wee ka ụwa, and onye ọbụla na-achị bụ eze bụ na o nwere akọ na uche, nwee echiche, wee bụrụ eze. And ịbụ eze bụ na iji mma bụ gịnị? Sharpen the mind. Once you sharpen the mind, the victory becomes yours. Once the victory becomes yours, you become a happy man. Once you become a happy man, then the empire will be built. That is the diala. Onye ka anyị na-agba Igbo wee na-eme ya n'omume asị omenanị, wee sị na ọdịnanị ka ọ dị n'ọdụrụ n'elu, sị m na udo ga-adịrị ụnụ ụmụ ibe, ka ọ dịrị ụnụ na mma.